O nwere owu ibe na-agbawa m obi m ji ebe akwa alili. Kedu ibe bụ na nwanne ji ejekwuru nwanne ya, nwanne m bụ ime ego ọnwa na-atọ na-abịa abịa eje m enyekwa gị ya. Nwanne m sigodi na London tiri m abịa ọ bata nlabi elecha ha eje m eji natarụ gị ego. Nwanne ya chọzie ka obi ya ahịa kwụsị ịgwa une ka mmadụ marụ, ịgwa une oke eke, ịgwa une oke oye, ịgwa une oke awọ na ị na-ebi ime abịa. Onye bịazi ibiri gị ego ọ karịa 200,000. Ọ sị ga-agwa una nne mụrụ gị, gị gwa una nna mụrụ gị, ga-agwa una nwanne gị. Ịrụzi mechie ọnụ, ịnwa anwa mechie ọnụ, ọnwụ ga-eruene. Ya bụ onye ibiziela ego ibicha ya ego o ruzie mgbe o ji akwụ gị ụgwọ o welu nsi nye unyu gị anya ịbụrụ onye nwụrụ anwụ. Ya bụ ibi ya abịa na kọntrị nọ ụbọchị gị na ya na-abọja aja amụọ n'ụlọ ọ kwụghị gị ụgwọ onye unyu gị anya. Arịrị na-egbu m. Igbo na-emesi onwe bụ ike. Onye ọ bụ na-abịarụ ka o biri gị ego kpọkwa mmadụ, kpọọ mmadụ si mmadụ ya bịa nọdụ nso ọ jụọ gị ibe ijiri kpọọ ndị mmadụ na ị na-ebi ihe ego isi ịchọghị ibiri ego ijebere onwe gị. Onye bịakwa ibiri ego gwakwa mmadụ egbukpọkwa na bụ ụmụazị ibe anyị gwakwa mmadụ onye ibizielu gị ego ije ga-agwa mmadụ olubezi ọnwa o ji akwụ gị akwụ gị na ya na-abụjekọ ọnụ onye gị nsi. Ibe m bụrụ nwanne ụnyaahụ tọjuru m anya ebe mmadụ onye obiri ego chọrọ igbu ya. Arịrị egbue m. Ndị na-eme ibe nwa oje ga-adịrị unu na mma ise. Oje ga-adịrị unu na mma ise. Oje ga-adịrị unu na mma ise.